tupu anyị efe Pastor Monica ekpere anyị ekpere ka ọ kwuo n'okwu chacha nke mbụ na nchọta were afa ndị nnukwu nna anyị na-abụ Bishọp Ezoka wee kelee mmadụ niile bido na ndị injinia na-arụ ọrụ ebe na ndị ọzọ niile maka their wonderful presence and understanding. One of the problems anyị na-enwe na Nigeria dịka ị na-ekwule na injinia na-ekwule kọntraktọ na-ekwule na-ekwe ụlọ na-ekwu ama abịa adịghị ya especially ndị a na-arụ ọrụ ọrụ kọntraktọ na-eji ya maka na ọnya majority na-eyi ozufa because fa ya edeliva kama ife mesikwa afta anyị amara fe nwere time imechọrọ ma na ozufa nke nọ naanị ihe na-ahụ na na-alụ emechi ebe nje ya sọ na-alụka ebe o tinyere akwụkwọ okwu ebe ọ bụ ile ebe ahụ na-akwụ na-anakọtazi ụlọ agbakawa ma ụmụ ibe ndị so anyị pụtara ndị enwe ndị experience mana ịkpata ndị experience ọrụ anwara na-erikwa ife and na-eso gbafa n'ike fama na-alesi ya kelebere nke afọ ọbịa nke ekwere ka ghọta kenezie ndị ahụ ndị a na-akpọkọ emergency group enwere many members na ndị building committee ma ndị ahụ ndị agreement si gbasara na faya abịa kama fajali ọrụ maka abịa mkpọtara gwa m na-eme so mkpọ ọfọ onye ka nna akpọkarị maka onye ahụ asistant secretary nke ezogbo gọvanọ ha afụkaghị ya mana akpọ ọfa na-abịa so fanyị na-alụcha ọrụ gọọmenti nke na-alụkwa ọrụ gọọmenti ndị kwa ha afọ abịa so fan nwere respect for ụka and na anaghị modụlụ ọkụ ha nweta maka since 4 years mụ na ha ji egwafe enwe na modụlụ ọkụ a oge obodo ọdụ na-agbanye fuel ịmụ ị na-ebu side business obodo ọ na-adịchọnarị anyị ụfọdụ ama aghọtakwuru ha esi rie nri ọmụtụ oke eji ejekarị so ma nke ụka so na adị very happy modụlụ ọkụ ha nweta at least ibe na-emechabụ unu ga-ejiri ike maka ịgba ya gbakọ si na anya ọbụla so Chukwu azaba ekpere for sacrifice ka Chukwu n'obodo tata kenezie fada n'ụzọ pụrụ iche ọ dị ka ihe jikọkata mmiri ha bụ okwu ala na ịzụ azụ maka na ves Emeka eme ha bishọp akpọnsị je and anyị jecha ife nke eji dị iche ụdat na ọ na-enwe infọmeshọn ọ gwara agụ ihe emeghị miti na ọ ga-enye gị akwụkwọ niile kọwara gị ebe ejide ịpụta mmiri ya ma ejide maka a na-eche na ewu fada na ọ sekreti n'ime ọbụla ife niile o nwere ike okwu ị na-anụ na asị mgbe jee nyocha ya bishọp ebe a mana ọ na onye nọ kọwara ife a na-eme bụ gị fa bunye fa ọmọbiri fa so o so na okwu na-eme and ọ na-eteki life very easy ma rụkwara ọrụ ya na-aga so the Catholic Church in Ọka and the club are happy otu onye ọrụ so onye ka ayọ ọka nọ onwe ndị ayọ ọka na-ekwu asị ife eme bi eme nwe mana ikwu oke a not contested n'ebe ndị consultants otu osisi eme so fara isi ike ị na-arụ ọfụma gị na anya gị na-aga ahụ and the church is very happy with you maka otu isi eme ife na otu isi ghọta na school apostolate ụkwa dise na apostolate like family of parish apostolate n'ebe onye fụ ọwụwa na-abịa maka fada ebe niile bụ fada ị na-enye sakramenta kama na ọna ebe ka ụka si dị n'ọrụ na nọrọ ya osie n'ike so God will continue to bless you nkwa ana nke ọzọ a na-azọba ndụ elugo m anya anyị na-jiri uche dịka a na-enye mana ọ ya ebere iri bifo ọnịsta so Senator distinguished na nkelezi ahụ n'ụzọ pụrụ iche ịma onye na-amara ọrụ aba aghọta na ụtụrụ mmadụ nkịtị igbo politician ndị kapara si kwuo igbo politician pụrụ iche maka they are deficient na the concept of the church, the technology and the life of the church. And onye akpatara n'Ọka diocese papa na ekele uru nke a nabatara ndị ọzọ n'ọrụ nke bụ ọ dị roundly accepted ma agwa ndị lọ ọ dị roundly accepted ịnọdụ a na-asị na o kwesịrị onye mana maka a na-emegwedị nke na-eme nke iwe dị isi n'elu ụmụ onye si na onwe na-ekwu okwu na ndị farasị ndị arụgo ha na-akwụcha ndị na-akwụcha akwụcha ndị na-akwụ anya na-akwụ ogbenye si na-eme viktim na enyi ya ọ na-enye gị anya si na-ebie ọ na ndị abụghị anya si na-ebi anya maka na anyị nwee chi ebe ahụ ụmụ ibe ndị so ụmụ mmadụ kata ebute akwụkwọ eji eme donation fụkata apịa na maka
ndị mmadụ aha mara nọ na nke chansịlọ ya gị chansịlọ ihu ha na-efu gọọmenti niile ma nke na mmadụ nọ ma ndị na-eme doneshọn ụmụ na-agba n'ite afọ ifeọma nkwume na katidral chọọchị mgbe afọ mgbe o nwere 150 onye egwu highest ma ọnwa ichida 100,000 onye egwu makịta onye kpọrọ ọchị na over 100,000 ndị mere ibe na-asa abịa ahụ maka na so anyị na-ekele maka fọmalụ ifeada niile bụ ka m na-eme asa m na-eme myself align maka na ịma na-ewu nwa ụka emechaa poetis na nke na-ewu nwa ụka ndị nwa ụka represent the church and the concept of the church and mụ na mmụọ nwa ndị nkuru ya na-echeleta ga-echere maka ife unu na-enyere ndị bishọp every year ji agba afọ fuel ọgụ nwa bụ onye anyị ma na-agọzi ọchịcha ndị koria o dechara anyị bụrụ okwu nke onye bishọp ọsọ for Korea please care the chancellor nwoke onye fuzu onye ma na anyị ndị fara anyị na-enwe flying documents o nwere ike nye leta tinye na video gold ebe ihe amazịrị nwe mana onye ya da afọ ebe ọ na ọdụ mgbe ọ na-eji fu ya enwe maka ife ahụ ebe ọ da afọ ya mmụọ wefuru ama olu ọ ga-aba na-asị Ivan Victor Mobia, so we thank you for everything. You believe that all of our enemies in short, you could know we don't get any presentation. When I actually was in deal no so, but that is your more people have to have it. So mmadụ ole na-akwa anyị enweghị asị sikụtụ o nwere ebe mmadụ na-alụ ibe na-alụ onwe ya na-alụ ya na-alụ a na-akụtụ emego ọ bụrụ na onye na-eweta ọdụ okwu dị eke ife mana nke na-ekwu ite na nkwutu nke ndị ụka tụcha kọbụ mana nke onye si na-akụtụ ibe na-enwe na ọbụ ife ọgụ na ọpụtarị enwe ka sịkpa nke akapa nke so Chukwu egosiri ife niile itinye n'ụka ka St. Peter ji kii nyezi eluigwe fụ nke na-abịa onye gbuo oge maka amụgo onugbu ofu nwaanyị dịka bishọp kwuru ofu nwaanyị na-eje nnọọ na chapel ebe na chapel na-arahụ ụra mgbe ọpụta na iloli ọba dịkwa na-arahụ ụra ịma na ọ na ife omi niile nwe nke ife echi na ọ na-agụchara ya orizo ofu nọsa ajụọ ya sị kedu ife na si na ọkachukwu robe ya amụ nwaanyị ahụ na-afụ na chapel ọ robe ya amụ ọkọsa ekpere ka chukwu robe ya amụ na onye nọ n'iru chukwu arụbe ya amụ ka ife ị nọ na-eme anyị na-arịọ ka chukwu robe ya amụ so the senator na classmate senator ifugo n'elu na-alụkworo ike na ndị ọzọ anyị chukwu gozie anyị niile ka anyị na-abụ mbọ n'oge okpukpe si na nhazi nke ụka ka covid ọbụla ma o si na-abụ nke na so na-enweta n'anya maka na agwọ anụ ahụ ndị Igbo anyị ka na tupu ya na-azụ anyị site na Kristi bụ nwere ihe ọzọ a na-etinye anyị ka nọ n'ije ekpere mbụ ka anyị chọrọ ọkọ mbọsị anyị ga-arụcha mbọsị anyị abịa gozie dị chapel ka mmadụ tabakwa kachasị ndị na-agba mbọ na ọnụ nwaso eme inspekshọn mbọsị ikpeazụ ka anyị chazụkọkwa were nsị ma arụchaghị nke a wee chekwa ihe n'igwe ọzọ obodo ahụ ma mụrụ ekwuru onye nwe anyị nọ ya ezi Chineke dị ndụ ịhụnanya anyị na-ekene gị n'ime kenyere anyị ndị na-ebe anụ na ndị zukọrọ n'ebe anụ ịchụ alụ nke ọdịmma nke anyị nke nzukọ na nke nwanne ya anyị na-ekene gị maka onye isi mkpọpụta anyị n'ebe anụ na anyị wee nọ ogologo oge nke anyị nọ okwu anyị ka anyị na-achị na ebe anyị dị iche iche n'ihe ndị ọzọ anyị mụta aka ka anyị kwuo eche na anyị na-ebute n'odibo gị onye nke ji na-arụ nnukwu ọrụ na skuulu anyị ebe anụ nọ n'odibo gị nke na-agba mbọ nke ukwuu ịfụ na ụmụ akwụkwọ ịfụ na ụka na-enwe nrube n'ọkacha na skuulu anyị ebe anụ nọ ị na-asị gị ka gị bụ Chineke bụrụ otuto n'isi ya ka gị bụ Chineke na-echekwa nwa odibo gị anụ ka gị bụ Chineke na-akwado ụzọ ebe ụzọ na-adịghị ka gị bụ Chineke na-enye ya ebe nke o si eweta ihe nke o ji enye aka ịfụ na skuulu anyị anụwa na-aga n'ihu n'aka nwoke ka gị bụ Chineke ukwu ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ na mbụ nwa odibo ya anụwa ukwu ekwesị mmadụ ekwesị mmadụ na nwa odibo ya anụwa ka gị bụ Chineke ọrụ bara gị ekpuchite nwa odibo ya anụwa gbaa ya ume
mekwasị ihe nwanyị ndị gbakọrọ n'ebe anụnwa ndị ụkọchukwu gị ndị na-ebe anụnwa ndị na-arụ ụka anyị ọrụ n'ụzọ dị iche iche ka gị bụ Chineke gọzie ebumnobi ya ka gị bụ Chineke chekwa ha ka gị bụ Chineke na-edu ha n'udo ịkwana ka ihe ọbụla dị mere ahụ dakọrọ ụmụ odibo ndị a kama were amara gị wee gozie chekwa ụmụ odibo gị ndị a site na Kristi onye nwe anyị ka gị bụ Chineke mgbe anyị ga-anakwazi ịkasị ụgbọ gị ka idu anyị nyekwaziri anyị aka na ndị ọzọ anyị ga-eme tata ka ncha bụrụ na ntụziaka nke gị maka ọdịmma nke anyị na nke ụwa niile ọ ga-abụ n'oge ikpeazụ mgbe a gbachara ọsọ n'ụwa nke anyị ka iwere alaeze eluigwe wee kwụọ anyị site na Kristi onye nwe anyị ma ọrịa dị asọ ma ọrịa dị asọ ma ọrịa dị asọ